Ndewo ụmụnne m, ka unu mere. Aka m bụ nwanne unu nwaanyị Nwada Nnenna. Anyị bụ ndị afọ Igbo Amaka TV. Anyị abịala ọzọ taa iwetara unu akụkọ ndị mere eme. Chetanụ n'izuụka gara aga, anyị wetara unu ọtụtụ akụkọ. Nke otu n'ime ha bụ ihe mberede merenụ n'ahịa Dede nke nọ n'obodo Abuja. Ụmụnne m, ihe mere ebe abụghị obere ihe o. Anyị ejirila aka anyị gaa ma were anya anyị hụ ihe ọkụ mebinahụrụ ndị a ebe ahụ. Ọ bụghị obere ihe. Otu onye nke anyị hụrụ, onye aha ya bụ Maazị Nze Jude, bụ onye na-elekọta ahịa ahụ, ya bụ nke a kpọrọ Chief Security Officer, kọwara ihe mberede mere ebe ahụ abụghị obere ihe. Ọ ka mma ka unu jiri ntị unu nụrụ. Ngwa nụrụ n'ọnụ Maazị Nze Jude. Afọ m bụ Nze Jude Ọhamadike ọzọ Nnanyerugo. Ana m azụ ahịa n'ọdụ a, bụrụ onye isi sekuriti na-elekọta ahịa anya mgbe ọbụla mgbe enwere ihe mgbagwoju anya, ma enwere ihe nsogbu dị anya, ọ ndị uwe ojii, ọ ndị amị bịara ebe a iwe mmadụ. Mụ bụ onye izi mbụ anyị afụ bifo abaa n'ahịa iwe mmadụ. Ọ bụrụ nke m ji emeli ka e were onye ahụ zi ha were, ọbụla nke dị anya na anyị eji aka anyị setụrụ ya n'ọfịs m ebe a ka anyị anọ mezie ya ndị ahụ anaba. Ihe mere bụ ihe ya enweghị isi nọkọtara bụ ihe nwere isi. O nwere nwa agbọghọbịa a na-akpọ Buki, onye Yoruba ka ọ bụ, mụọ nwa di ya na Edo steeti. O si ebe a na-akpọ Jiwa na-aga ebe a na-akpọ Dede Junction wee gbafeta ndị ọkada na-abanye abịa ya na-anya wawawa na ha anya nyagidezie ya webeweghị iyi aka mechie na-aba ha aja mụọ onwe ha abụọ adaa tirisi onwe ha, nke nwaanyị adapụ tanka bụ gas, kukin gas bụ ya ihe n'isi mmapịa isi ya. Ụmụazị Chidi ya ebe kpọọ m semobịa si ya na anọ nso ebe ahụ. Mkpọọ ndị a na-akpọ ndị Yambanga na-arụrụ anyị ọrụ ehihie, ndị nche anyị jebe dị ya ruo chụsasị ụmụazị Chidi ya na ndị ọkada ndị ọzọ. Kpọọ ndị road safety si ebe eburuzu dị nwaanyị ahụ nwụrụ anwụ. Ụmụazị ndụ ọjọọ ndị na-aṅụ ihe mkpụrụ mmiri na ahịhịa na ụmụ ihe nwụsịrị anwụ mmadụ ji echichọrọ eji enye ndị mana ọhịa rụrụ arụ ka ọ bụ si na ahịa ebu ozu nwaanyị ahụ. Mgbe ọ banye na nji agba nke nji bụrụ mmadụ gbagide ya ekweta bụrụ ozu nwaanyị dọnye na moto, bụrụ onye ọkada nke ọzọ merụkwara ahụ tinye na moto, kpọjọ ya nke ọzọ o bute na ọfịs m ebe a debi ebe a edebezie enyi ebe a. Ụmụazị ọjọọ ezimefe n'ilo na-akpụta ebe a sị mkpa ya ka ha jee gbuo. Nze na chi nke m na-efe megide mmadụ igbu mmadụ ibe mmadụ ịgafe ọbara na n'ahịa emu ya. Mana mgbe gaa na-eme akpụtago mechin na-aba ebe a debe ya n'ihu ọfịs m ebe a abịa ka ha kpụrụ the boy. Nze na mmadụ ahịa emere na emecha ka ebe a na mgbe ma gbuo onye ahụ isi m na-ababazie mba. Mkpọọ DPO na-achị n'ogbe a asị nke kpọọ DTO na his men na ndị otu ebebazie bezie bịa fom ka a na-emezi ya. Mkpọọ ndị otu nye ha gbuoro ha n'iku ka a kpụrụ onye ya kpọpụ ya maka etu anya dị ndị ọjọọ ahụ maka nchekwa ihe ọṅụṅụ achọrọ igbu nwa n'ụdị abụna ụdị mana achachụwa ya bụ ka egbuo mmadụ na mmachi nke m na-efe. Kpọrọzie ya bịa n'ebe mgbada ebe ọfịs m nke ọzọ dị, kpuchie ya tamporin maka ebezie kpụrụ mechin na-aba ahụ jee kpụpe nyere ebe gbaa mechin na-aba ahụ ọkụ. Mgbido fem jọchọ mgbago ebe yọba ayịyọ si biko na mechin anyị ruo 500,000 naira na anyị ma ngwa ahịa anyị nwere ebe a mara ihe ọwọtụ ma ihe ọ pụtara. Ha biko na ebe na ụlọ gras a na-atụ opụta nyegide ụmụazị nwanne ha tiri n'ahịa ndị ọkada maka na oge nyegide anyị nsogbu na-ahịa iveneji agba mechin ọkụ. Mụ na ndị ugwu ndị ọzọ na-ahịa ụmụaka niile ndị isi ndị tomatos edezie ya na nsirifa mgbago ebe na mgbada ebe agbago na-ahịa ha. Ofu ezigbo mmadụ kwana n'ahịa anyị apụtasị ga-eweta 1 million naira ka egota mechin ka akwụkwọ ya ụgwọ. Ndị ọkada si ebe a jee gaa ngịa ndị otu ya jezie kpọọ ndị otu ndị nọ Jiwa, ndị nọ Zauda, ndị Baba Mbola gbabazie fon ịma na GSM nwere ihe o wetara ihe ọma wetakwa ihe ọjọọ mana ama mazị ihe ọma wetara na ihe ọjọọ wetara ma m nke ka ibie mana Chukwu mere onwe n'aha Jizọs. So ka anyị na-emezi ihe niile ihe na-ewuzi ebe na anyị bụ ndị Igbo egbu onye nwa Awụsa gbaa na akpa jee refuo ndị na-abịa ebe a na-agba ha na ọ bụ eziokwu na-asị ka ọ bụ ege Chineke kpọọ DPO timochere anyị megidezi ihe a na-eru maka biti n'azụ na anyị nọ ebe a na-egbochi ya ejesi n'azụ anyị bakọtụ anyị ha weta bọtụ wọta agbapụ ya gbaa ya fuel kpaa laịta tụrụ ya onwurọkwa atụwa n'ime chọpụ anyị ka egwu ọ bụrụ ihe nso ma chere kwụ na afọ ihe ahụ gwara ụnụ. From there
mkpọọ the GOC, kpọọ the CP, kpọọ DPO, kpọọ one of my good friend Colonel Ogunsayo, ya bụ the first person respond drone send the light to Hilux 102 barrack. Ha bụ ndị izi mmebianụ bịa karịa ya mgbakwe ya otenekwa mmụọ Toyota Hilux before CPS send ya 15 Hilux aka ejizi mebezie before ebutezie ọda 12 or 13 or 15 Toyota Hilux ndị amị again na ndị effort na ndị Navy na ndị Civil Defense ma edezie ya calm situation down DPI maka mgbe a na-agba n'ọsọ ebe ahụ fonu ndị mmadụ na-efugasị onwe ndị amara aka na-akpa onwe ndị mere ihe ụfọdụ nakọsịa ihe because ha na-afụ ya asị ebe anyị ji enweta ego ji enye ha obi aṅụrị mana ego rụrụ arụ ka ọ bụ asị ọfụ do onwebeghị ihe gọọmenti mere ma gọọmenti ya megodo na ha zigodo mkpụrụ ụbọchị iteghete asị anyị mechie ahịa anyị mmiri si emegidezie anyị jee na nke emia na-ayọ emia jee na nke DPO fụ DPO jee na nke CP fụ ya emechazie akpọ anyị mitin nwanne nya ahụ mbụ Friday bụ Thursday anyị na minista nwere mitin indoor meeting anyị weta mepegodoro ahịa anyị which o kwetara mepere ahịa anyị nyaahụ o mechiri from day junction to the end ebe ahịa bidoro maka na chops anyị niile mbọsị ahụ o mechi ahịa niile ma tomato market ma panteka omeanụ ahịa ndị Igbo iche o mere ahịa niile dị n'ogbe a ka o mechiri so mezie si na onye set kọmitii kwuche oche ego the kọmitii a ga-anebezi anya ihe gbasara ihe anyị emebisiri na ihe ndị ọzọ dị n'ime ya unu mere ọfụma dị mmenụ bịa bụrụ telivishọn nke aka anyị bụ nke ndị Igbo ihe anyị ji na-azụ ụlọ okwu a na-abụ na anyị ncha bụ ndị Igbo n'otu mmiri a na-asụ n'ite ọ bụ na ọ bụghị anyị atụpụrụ n'ọnụ maka ike agwụgo anyị unu n'anya dịka m gwara unu mgbe chairman anya na-ana ahịa ike gwụrụ ya vice chairman anya na-ana ahịa mmụọ bụ dị onye isi nlekọta anya ihe gbasatara ka ahịa iji adị mma ihe nyi bịa ya bụ na o nwere ndị nchọ ibunye mgbe ọ bụrụ na ọ bụrụ ya ọ na ahịa afụkwụ mkpụrụ mgbe ya na-asụ nnaba nke bụ eziokwu ọ bụrụ ma a na-enyekwa ndụmọdụ dịka o si kwesị anyị na-enye nke a ji wee bụrụ mmadụ ị na-eme anya n'isi na-eme anya na agba ihe mara ma bụrụ ọzọ ụmụaka atara m akịta ụkwa jee eze sị keke Chineke anyị na-enye ụmụazị ndị so anyị n'azụ ndụmọdụ na anyị bụ ndị ọbịa n'obodo a n'otu eke akwụ ndị anyị na obe ha afụ anyị n'anya ka ga-etu anaghị ya na agba m na mma ebi ugwu ọzọ nne m siri n'ikurite na agwa na nọ n'ugwu ọzọ iwe oyi ewu ya maka nne m mma ihe olu zuru mgbe a nụrụ ọgụ nke mbụ so anyị bụ ndị Igbo kwesịrị ịdị na-amụrụ anya mgbe abụna mgbe azụ nwụọ ọmụ anya azụ dị ndụ ọmụ anya so onye abụla ihe Igbo kwesịrị ịdị na-amụ anya mgbe abụnaghị mgbe ihe dị anya na-eme kpata ji na-agị maka mbọsị ya ha biko na anyị mụ ihe anyị debe na ndị abụ ofu akpa waterproof ka ha ji eji ọrụ oyibo ọ dịcha mgbuo mmadụ na o mebi ihe wọdụ billions of naira in the next 30 minutes ọba Dangote ọba eni moto na-eje Zamfara Sokoto Meduguri Borno ihe afụzi ya so ndụmọdụ nke a site nke Chineke na amara nke onye na udo nke onye na ya anyị dị na-eme ya n'aha Jizọs. Ụmụnne m unu ejirila ntị unu gere site n'ọnụ Maazị Nze Jude Ọhamadike na ihe mere n'ahịa abụghị obere ihe ọkụ repịara abụghị obere ihe dịka Maazị Nze Jude kọwara mgbe anyị na ya na-enwe mkparịta ụka ọ kọwara na ụgbọala rere ọkụ repịara ọkụ dị 28 ụgbọala a na-agwa gị o awụda obere ụgbọala o ma gwongworo ndị a na-eji ebulatachi ngwaahịa osisi timba erere ọkụ dị tinyekwana ụgbọala ndị ọzọ dị 28 ọgwanụ so nke ahụ ụlọ ahịa asịkwanụ gị gịnị ụlọ ahịa tinyere ngwaahịa ndị nọ n'ime ya dị 96 ya bụ 96 ụmụnne m na-ahụ nanụ na ihe mere ebe a abụghị obere ihe a na-ekwu ọzọ a na-eme anyị kachi na nke mere n'ahịa deidei na-apụta ma na-anụkwa nke na-eme na Anambra steeti biko na ele ihe asị na-eme na Anambra steeti otu nwaanyị nke gbara afọ 32 dị ime ọmụmụ onye aha ya bụ Harira Jubril China Adamawa steeti ka e gburu ya na ụmụ ya 4 na izuụka gara aga n'ehihie ọcha ile otu anyị si bi ebe a biko nke a adịghị mma na ntị biko nke a adịghị tọ ụnụ mma na ntị ị pụrụ ichetu n'echiche na ị ga-anọ otu ụbọchị lie nwunye gị dị ime ọmụmụ na ụmụ gị 4 n'ehihie ọcha nke a adịghị mma biko
ndị a gburu nwaanyị kee uru ha ga-erite. Ekwe ihe mberede ihe a bụ ihe mberede n'ihi na ihe a bụ ogbugbu mmadụ akpachara anya gbuo. Kee uru ndị gburu onye a ga-erite nụ. Biko achọrọ m ịnụ ihe unu chere na ngalaba nkọwa okwu. Ihe ọbụla ị chere na ihe metụtara ogbugbu nwaanyị a, ị pụrụ ide ya na ngalaba nkọwa okwu, ya bụ na comment section. Ị na-aga n'ihu na ndọrọ ndọrọ ọchịchị, nhapụ onye bụbu gọvanọ Anambra steeti ya bụ Peter Obi hapụrụ otu PDP kwaga n'otu Labour Party abụrụla ihe a ka na-ekwu okwu ya ruo taa. Mana n'ajụjụ ọnụ nke ya na ndị ihe onyonyo channels ya bụ Channels TV nwere, ọ kọwara na otu ndọrọ ndọrọ ọchịchị dịka otu mkpakọrịta, dịka otu ị nwere onwe gị ịbanye na ịpụ mgbe ọbụla ị chere na ihe omume na-eme na otu ahụ adịghị adabara gị n'ụkpụrụ gị. Ọ bụrụ na ị chee otu ahụ na ị nwere onwe gị iji nwayọọ pụọ, na ọ bụ otu ihe ahụ ka ya onwe ya mere, na-enweghị ihe dịka esemokwu ma ọ bụ okwu iwe. Ọ kọwara na ọ bụ ihe merenụ so dịka otu na ya onwe ya ji nwayọọ pụọ n'ihi na o chere na ihe a na-eme n'otu ahụ anaghị adaba na ụkpụrụ ya. Dịka ihe ndekọ o dekọrọ onye isi ndị otu ahụ, dịka ị na-ahụ, enweghị ihe dịka ọ kọwara na enweghị ihe dịka okwu iwe maọbụ okwu dị aṅaa o kwuru, kama o ji nwayọọ kelee ha na ọnụnọ ya niile ọ nọrọ ebe ahụ ma jiri nwayọọ pụọ. Ọ bụ ihe o kwuru na ajụjụ ọnụ ya na ndị ihe onyonyo Channels kọwara. Ụmụnne m, anyị abịala na ihe njedebe nke akụkọ anyị n'ụbọchị nke taa. Unu echefukwala na ndị wetara unu akụkọ a bụ ndị Afọ Igbo Amaka TV. Echefukwala ibinyere anyị aka na ngalaba mbinye aka ka ị nwee ike ị na-enweta akụkọ ihe ndị na-eme eme n'izu ụka ọzọ. Echefukwala na m ka bụ nwanne unu nwaanyị Nwaada Nnenna. Udo dịrị unu.